Bible si na ka mma ife chi makara chi ma. Mmiri na anyị na mọba anyị ma ya. Ịma bisaida. Ịma buri Jericho. O nwere nke ịma. Mmiri ele. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwa gere akụkọ nke anyị ji wee bịa taa. Otu onye ụkọchukwu agwala ndị na-eso ụzọ ya na oge erula mgbe ha ga-akwụsị iji aha mmiri dị iche iche nke edere n'akwụkwọ nsọ ndị ụka ndị otu Kristi bụ Baịbụl dịka mmiri Jericho na mmiri Besaida ekpe ekpere ebe ha niile nwechara mmiri dị iche iche n'obodo nke nna ha. Anyị hụrụ nke a site n'otu ihe onyonyo dịka ya bụ onye ụkọchukwu na ndị otu ụka ya nọ n'ọgbakọ ebe ọ na-ezi ha ya bụ ozi pụrụ iche. Dị ka o siri kwuo, ọ sị na ọ bụ mmiri niile dị iche iche nke nọ n'ala Igbo bụ ihe mere ha bụ ndị ọgbanje ji wee na-anaghị ata ahụhụ, ma gakwa n'iru wedo onye ọbụla aka na ntị wee sị na onye mụtara nwa bụ ọgbanje ya gbalịa wepụta ego ma zụọ ya nke ọma n'ihi na ya bụ nwa ga-abara ya uru n'ọdịnihu. A sịla na Solex sị kama lere onyonyo ya. Bible si na ka mma ife chi makara chi ma. Mmiri na anyị na mọba anyị ma ya. Ịma bisaida. Ịma buri Jericho. O nwere nke ịma. Mmiri ele. Ụlasị. Mmiri edo. Mmiri eze. Kumolu. Ezu agụrụ. Ndị eze nwanyị ori ihe nụ. Onye ka o ji abụ ifu anyị nwa bụ ndị ọgbanje. Every year ya na-acha anyị. Ọgbanje nwere mmiri. Ịmụta ọgbanje were go zọ ya. Ọgbanje mara mma. Ịmụta ọgbanje were go zọ ya. Ọgbanje mara mma. Na-emụta ọgbanje were go zọ ya. Ọgbanje mara mma. Ịmụta ọgbanje were go zọ ya. Ọgbanje mara mma. Ịmụta ọgbanje were go zọ ya. Ọgbanje mara mma. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ịmarala n'otu anyị si eme ya. Deere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke onye ụkọchukwu a kwuru na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Gị taa bụkwa na mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na gbịrịgba ya n'akụkụ. Inwe ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụ ma Igbo ndị nwa m, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu. Wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a.
na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.